Igbo ekele m unu anyị abịakwala ọzọ n'ụbọchị taa iwetara unu ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ akụ. Isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị taa bụ isiokwu nwere ka o si wee dị. Isiokwu a bụ ihe banyere mmadụ iji aka ya gwa onwe ya na ọ bụrụ na ọ nọrọ n'ọrịa ma ọ bụ n'ihe mgbu. Uru ọ dị na ya ka ọ bụ ọghọm dị na ya. Ya ka anyị chọrọ ka anyị leba ya n'ụbọchị nke taa. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweji Adaeji Ejemba ka gị na ya nọ. Wee na-asị gị biko ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a ka ị weta ihe odee gị ya na akwụkwọ nọrọ nso gụchasịa ntị gị ike n'ihi na ị ga-amụta ọtụtụ ihe nke ga-abara gị uru n'isiokwu nke anyị ga-eleba ya n'ụbọchị taa. Wee na-asị gị nnọọ ọzọkwa. Ọ nwere onye ọbịa mụ na ya nọ n'ebe a nke mụ na ya ga-ejikọta aka ọnụ wee wetara ụnụ ya bụ ihe mmemme n'ụbọchị taa. Kedu onye ọ bụ? Ọ ga-akazi mma ka nnabata ya ka ị were ntị gị wee nụrụ afa ya. Nwanne nwoke nnọọ. Daalụ. Ọ ga-amasị nke ikenekwa na ọha na eze ndị Igbo ndị na-enene anyị ma gwa ha ihe eji wee mara gị. Ọha na eze ekene m ụnụ. Aha m bụ Obi Atelbert. Nnọọ. Ọ bụrụ na ilezi anyị ga-afụ ka o siri wee na-ada isiokwu anyị ji wee bịa taa bụ mmadụ iji aka ya gwa onwe ya na ọ nọrọ n'ọrịa maọbụ n'ihe mgbu. Anyị chọrọ ka anyị lebe ya anya n'ihi na ọtụtụ ihe na-emezi. O nwere ndị ya bụ ihe bunara n'ala mmụọ na-akwado ha akwado, ọnwụ ike, ọnwụ mberede. O nwekwara ndị o debere n'ọnọdụ amazi ka a ga-esi wee mee ya. Anyị wee sị ka anyị weta ya ka ndị mmadụ mụta na ọ bara uru mmadụ iji aka ya gwa onwe ya na ọ nọrọ n'ọrịa maọbụ n'ihe mgbu, ka ọ ga-aka mma ka onye ọ gaa n'aka ndị ọkachamara maọbụ na ndị dọkịta oyibo maọbụ ndị dọkịta Igbo nkewa nke ọbụla, maọbụ ije n'aka onye kara mara gbasara ọrịa ahụ nọ na ya. Ya bụ ihe anyị chọrọ ka anyị leba ya wee na-asị gị biko ka ihe nwere ikwu maka ya. Gịnị ebudo mmadụ iji aka ya gwa onwe ya? Ihe bụ mmadụ iji aka ya gwa onwe ya kọwara onwe ya dịka okwu ha si wee dị na onye ahụ na-aya ma onye ahụ na-esighị ike ọ ya agụ ya agụụ ka o nwere onwe ya. Eziokwu. Onye ahụ ijizi aka ya wee gbakọwa wee chewere onwe ya echiche sị ka ya chepụta ụzọ ya ga-esi wee gwa onwe ya. O nwere ike mmiri eche na ọfụma nwekwana ike o mere nke ndị be anyị na-akpọ tụrụbọm ka mara na ọka ọ ya adaba. m onwe nke ya adaba oge ụfọdụ ọ daba, oge ụfọdụ ọ ya ha adaba. Mana nke bụ eziokwu bụ anaghị m eche na ọ dị mma ma ọ bụ na o ziri ezi mmadụ ị na-eje n'ihe ọma ha anya ya, maka ihe ọ bụla mmadụ amaghị anya edoghọ mmadụ anya. Ọ bụghị oge ọ ya abụ mmadụ nọ na nsogbu o bidozie gbagharịwa ihe ọma ihe ọ bụ. Mmadụ ịzọpụta onwe ya n'ihe ọma ihe ọ bụ ibu ụzọ chọba ndị ma anya ya jekwu ndị ahụ wee jụọ ha ese maka ụmụgo ndị tara ezigbo afụfụ gụọ ezigbo akwọ wee jee mụọ ọya dị iche iche welu ma ndị ka na-aya aya ma ndị ọya gbugoro egbu welu ha wee na-amụ na-agbakọ na-ewepụ wee mesịa wee chọpụtazie ụzọ kacha mma a ga-esi wee na-agwọ ọya dị iche iche. A sịkwanụ nkwuo ọkwanụ ndị ha ka ọ ya aka mma mmadụ ijekwu ma ọ bụrụ na ahụ esighị ike ka ha wee tọọrọ onye ahụ ụkpụrụ ọ ga-eso ọ ya bụ onye aso okwenye ya ahụ ahụ adị ya mma. Eziokwu ka ị na-ekwu n'ihi na ọ bụ na nso tinyetụkwa ya ọnụ mgbe mmadụ na-arịa ọrịa isi ka ime tụrụbọ dịka isi wee kwu. Ọ bụ na kedu ka onye ọ ga-esi wee masị nọ ihe a bụ ihe na-eme m. O nwere ike isi a na-awa mmadụ mana isi a na-awa o nwere ihe kpatara ya bụ isi ọwụwa ji na-awa gị. Ama m na ọkwa na-agọta ebe m na-eje. O nwere ihe kpatara isi a ji na-awa onye ahụ. O nwere ike ọrịa kpalitere isi ọwụwa ahụ ka dị n'ime ahụ. Onye nwere ike ọsị ka ejegoro ọgwụ isi ọwụwa ka ọ nwụọ mana
ọrịa ahụ butere isi ọwụwa ka nọkwa ya n'ime ọgwọbeghị tupu ọ chọpụta ọrịa ahụ o nwere ike nnukwu ihe emebiena na ya bụ ihe. Ọkwa ka m jisi ka m tinyetụkwa ọnụ dịka nwanne nwoke si wee kọwa na ọ na-akacha mma mmadụ na ọnụ ọrịa ma ọ bụ ihe na-eme gị ị gaba ime tụrụbọntụrụbọ ọ ka maka ije dịka o kwuo na o nwere ndị gụrụ ya n'akwụkwọ mara ihe gbasara ọrịa dị iche iche na etu a ga-esi wee gwọọ ya. Mana o nwere ihe ichere kpatara ndị mmadụ ji na-eme ya bụ ihe isi ka ha jee gwọọ onwe ha? O nwere ihe ichere bụ ihe kpatara ya? O nwere ihe kpatara ya. Inekwu ọ bụrụ na ebido n'elu wee gbaratawa n'ala efu na nsogbu dị n'obodo, ezigbo nsogbu dị nke amaghị ka esi eme. Next level. Ka anyị were ihe dịka onye isi ala anyị wee maa atụ. Oge atụnyechara ya ọtụtụ echi obodo anyị, ihe izizi o mere ka ọ rigoro n'ọkwa onye isi ala bụ ịhapụ anyị wee gbaje obodo oyibo ka ọ zọgodo ndụ ya ka o nweta onwe ya. Ọ bụrụ na onye nwe onye isi ala obodo enweghị ebe e nwere ike ịgwụ ya n'obodo, ịfọ na nsogbu ụdị. Nsogbu ndị eche bụ mmalite ihe a niile bụ enweghị onye anyị akọsịalụ. Ịma na mmadụ iji aka ya gwụ onwe ya ihe bido taa, ọ dịbara gboo, o tegori o bidoro. Maka na ihe gbasara ịgwọ mmadụ ịgwọ ọya abụ ihe bido taa. Oge izizi dịka o si kwe m wee ghọta, ụlọ ọgwụ tegesịrị aka n'obodo dị iche iche. Enwere ike abịa ebe e nwere ọgụ obodo, ịfụ na o nwere ike ọ bụrụ naanị ofu obodo n'ime ọgụ obodo ka ụlọ ọgwụ dị. Na ọ bụrụ ụlọ ọgwụ ya dị na ọ na-akarịkacha na health center. Ụfọdụ ka ọ na-abụ ayaba ahụ ndị enweghị dị ego igwe, ịfụ na ha nwee nsogbu ka ha ga-esi wee nwee ike ije nwee ebe a na ebe ya agwụ ha nọ. O nwere akụkọ akọrọ m mgbe gara aga ka esi akwọ ndị mmadụ na-azụ eje ụlọ ọgwụ. Ị nwere ike ọ bụ ije ọya abụ ịpụọ n'ụtụtụ, ị na-eru ebe a agwụ onye a na mgbede, ịfụ na nsogbu adịgo. Ewee bido oge ahụ wee bịazie ihe a na-eme bụ abịa akụzielu ndị mmadụ ka esi agwọ ụmụ kịrịkịrị ọya dị iche iche. Ọya abụ onwe ya nwara ahụ n'obodo ejekwuru onye ahụ, ọ bụrụ na onye a masị ọfụma ka ihe gbasara ịgwọ ọya na-abịa akụzieri ụmụ kịrịkịrị ọya na-enyega ndị mmadụ nsogbu. O nwere ike ọ bụrụ ahụ ọkụ, o nwere ike ọ bụrụ isi ọwụwa, o nwere ike ọ bụrụ ịgbụ agbọ na enyu anyụ. Akụziela onye ahụ, onye abịazie n'obodo ọ wụrụ onye isi ọgwụ ọya n'obodo. Ọkụzie nke akụziri ya, ọkụzie nke akụziri ya. Ndị mmadụ onwe ha bịazie n'anya fụ na oge ụfọdụ ka ọ na-abụ ha ṅụọ ọgwụ onye nyere ha ọ dị mma, oge ụfọdụ ha ṅụọ ọya adị mma. Ha na-echekwanụ onye adịkwanụ ka ihe ọ na-eme edoghị ya anya. Ịmara ndị be ya na-eme ka amakam ihe. Mmadụ nwere ike bezie sị ebe ọ bụ na onye a na-eche ihe eche oge ụfọdụ tupu ọ gwa m ihe na-aya m ka m wee kwa aka nche were aka nzọwa ogwe m na ọnwa ọkụ ụbọchị nwoke ma na-aghọrị m na-anapụ m nwa kịrịkịrị ego. O mezie ịfụ na mmadụ ịchọpụta ebe ahụ agwụ ya onwere onwe ya bụ nsogbu. Nke a wụ ihe mere na mbido ka anyị na-ekwu maka ya. Mana ugbu a ọ ka nwere obodo dị iche iche ụlọ ọgwụ na-adịghị. O chetara m o nwere otu akụkọ mụ na ofu onye na-akọ ụbọchị gara aga. Ọ na-akọwara m ka ya si bido ile ọgwụ n'ugwu Awụsa. Onye agba ahịa ndị ka ọ na-ele, ahịa ndị ka ọ na-ele n'ugwu. Ịma na akụkụ ugwu ahụ nwere ka ebe a si ede. Enwere ike ofu onye bịa na ebe ọ na-ele ahịa, ọ kpọwa ihe eji ele nri, ọ kpọwa ma nke eji agwọ ọya, kpọwa ma mmanụ ọgba tum tum, ha ncha niile, ihe niile ọnwụ na ọchịkọta ya ọnụ, gbanye ha ncha n'otu ebe ọ na-azụ ahịa. Ọ bịazie ọ sị
oge iji ya bidogoro na-azụ na-ere ahịa nne ya ndị mmadụ nọgide ha bịa na-asị ya biko ị nwere ọgwụ n'isi ọwụwa na-awa ha nọ ya na-anya onwe ya eme ya eje ebe a na-ele ọgwụ jegote ọgwụ isi ọwụwa dowe si ọgwụdo nke isi ọwụwa ka ya bido na ya ọ na-emezi onye bịa si ya ahụ adịghị ya onye ọgwụ isi ọwụwa ma onye afọ na-asa bịa onye ọgwụ isi ọwụwa ọsọ ihe ọbụla mmadụ bi ha na-agwa ya anaghị ya onye ọgwụ isi ọwụwa emegide ụfọdụ dị mma ụfọdụ adịghị mma esiti ya ba mawa atụ ya ndị ọgwọrọ bịa na-amazi atụ na-asị onye ahụ ọgwọ nnụọ ya na onwe ha ọgwụ ọmaghị agwọ na-agbanyeghị na onye ahụ ihe ọ mụrụ owu ka esi ele ihe nri ọ bụrụzi onye ndị mgbasa ozi kazie nkụ ndị mgbasa ozi ka nkụ ewezie ya na onwe ewerezie aghụghọ wee je na-amụrụzi ihe ọ na-amụwụzi ihe ọ na-amụ n'aka ike na ọ bụghị na ọ mụrụ ya ọfụma ụfọdụ na-emede ha jezie dịka ụdị mmadụ ị na-ekwu bụzi o jezie ebe a na-ere ọgwụ ọbụla o wetara ọjọọ ha kedu ihe ọ na-agwọ ụdị mmadụ ọgwụ nke ihe ọ na-agwọ asị ya oke na nke a na-agwọ ịba maọbụ na nke a na-agwọ afọ ọtụta maọbụ na nke a ya bụ nwaanyị dị ime nwe ya ahụ ya dị ya mma o were odebe ịmụ ihe anyị na-ekwu na-egosi onwe ihe o gosigo m ọnkwe ihe ọ kụzigoro m o kwuru oge ahụ na-adịghị m ịmagonu ịnagharị anya o nwere ike ahụ ọkụ na-ele nwa obere ajụgbu oge esi na ọ ya awụ ịba ka ọ ya awụ ka eje chọwa ọgwụ ịba wee gbaje ebe a na-ele ọgwụ wee ruo ebe ahụ nsị ya biko nye m ọgwụ ịba na ịba na-eme m ihe ha kpenye m ọgwụ wee nataruo ka a ṅụzie ọgwụ a o nwere ofu nwa be m uche ya na-adịka na ego ihe ọgwụ na-ede n'ọgwụ agụbeghị m ọgwụ aka ndewogodo ọgwụ anọ nwatakịrị ahụ ya were ọgwụ ahụ wee gụwa mpempe akwụkwọ a na-etinye n'ime ya mpempe akwụkwọ a ka ọ na-agụzi wee gụta na ofu n'ime enwe ọgwụ ụkwara Chineke mee ọkpọ amasị m nna anyị ọhụkwara na ya adịghị so ahụ ọkụ na-ele gị isi ya na ọkwa ọgwụ ịba ka m goro n'ahụ ọkụ nọ ịba ka nne na ya nọ ya na-eme ọ na-asị m ogugodo ihe edere n'akwụkwọ ọgwụ a wee weta akwụkwọ ọgwụ ahụ wee gụwa ya gụọ ihe ọwụ onye ụkwara na-akwa ọgwụ ụkwara o nwere ike ọ bụrụ ụkwara tịkọtịkọ ọgwụ ụkwara ka ha kpenye mụ sị ṅụwa onye ịba na-eme ịbakwa na-eme m n'ọkwa na-eche na ịba na-eme m ihe a wee mesịa wee sị ya na o kwere ihe mmadụ na-akarị akarị na mmadụ na-akarị ihe ị ka ga-aga n'iru ka jegodo obere ezumike ma chikata biko ebe ọbụla ị nọ na si ka anyị na